We all talk Shakespeare, we use his fire, some we describe the description. The stone is hardy, and the fall is small, but the whole is spread by constant fall. Today, tomorrow no more. If I die today, I will die no more. I became a stranger to my kith and kin. They were to me like lions in hiding. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Flying up and down like a lonely bird, I became a vulture in the wilderness. Today, tomorrow no more. If I die today, I will die no more. They did not avoid molestations on me. I suffered the mockeries that toppled my mind. Today, tomorrow no more. If I die today, die no more. I forgot the world and ignored the crowd. I labored and never requested their love. Today, tomorrow no more. If I die today, I will die no more. I have reformed the culture with a proclamation, humiliated my enemies with gentle touches. Today, tomorrow no more. If I die today, I will die no more. I have played a noble part in some sorrowful minds by softening their anger with beautiful songs. Today, tomorrow no more. If I die today, I will die no more. While forming the society, in spite of pains, I toiled without a moment of rest. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Today, in anything that relates to proverbs, I am a whole encyclopedia. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Oh, my dear friend, where is your mind? Do you have a mission to spread on earth? Today, tomorrow no more. If I die today, I will die no more. Do you have the mind of rock and steel, or clay that fails in trials of life? Today, tomorrow no more. If I die today, I will die no more. The mind of rock can never be moved, that of steel can never be bent. Today, tomorrow no more. If I die today, I will die no more. But the mind of clay will lack in strength, unable to stand and crumble to dust. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Since no child is born without travail, the sacrificial lamb must carry heavy cross. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Onike nwere isi na egwu, onike nwere isi. Adụkwu bụ vọnụ n'ọgwụgwọ ọgwụ. Dovia n'ọgwụgwọ ọgwụ. Adụkwu duvia eri m aghọm. Dovia eri m aghọm. Hebiri jie ọnụ.
Ndamumu gapuru n'ụwa ya gba ọkụ n'ime ka ụfọdụ silipu kwuo n'ọbụ iju yeri ụwa ụwa nke okele onye kama bana n'ori onye dị ndụ ya enwe ilo onye ndidi nwe mmeri anyị nso na-arụ a na oru onye enyi ya nwụrụ n'aja ye ka chi siri ike ọrụ ngala nwoke si bi ụwa mgbe niile ibe mbe na-atụ ile ji efu efu ikuku ebu mkpu ebu ọnụgbu ụbọchị mere tiri mgbe si egwu na ka ọ na-ado kwerekwe ajụrụ ajụ na-adụ mma ya n'ụdị chichi na amụma anya na-anọ m ya ọma jijiji bụ ụjọ ọbịa ma afụ nwoke ọ bịala onye ọjụ oguji dọfọ mgbagbu gara ọgụ ji ụjọ dara enwe ọkụkọ rapụrụ kwọ m ifo ya ejiru ahụ n'one gara aga agụ okwukwe ọkụ na-abụ ụwa bụ ndụ ụka ndị ọbịa dị Igbo na-azọkọ ụwa niile ndị ndụda jee n'ugwu na-eburu igwe eji ekwu okwu isi ya ụzọ n'afịa ọba ndị ejerubeghị iji okpu ebinie ụka ejiri ube na mma na ụta oge bụrụ nwaanyị riba nkwụ agha nwoke n'ụbafịa agha nsọ ka ha na-akpọ ebe onye asịrị na-eji abụ udo ndị ajọ obi na-anọ n'igwe n'ọnọdụ abaghị ilo ụbọchị na nkewasị na chi n'ime ụka ọbụla oge ebe agba ọghọ nụọ dị asị na ọ bụ ndụ ka kebe akụzi nne na nna oriri echichi ndị dị n'ụka ọnụọgụ ka a na-achọ ndị mmadụ ahịa kacha nwa ogeribudio anụtụ ududa gari aga ụlaba n'iwe mmọnwụ ọtụkụrụ nwaanyị agawa Nwachukwu ebe n'ihe bụzi nwa ekwensu ebere na-abụ eju ya ọnụ ọ na-aga nsọ nsọ ebube ebube ikwiikwi ụgbọọlụ okpuru onwe ọchị dị gbakpọ ọkụ isi obi n'ịba ọchị na ana na-achụ ya ọsọ ele ebe ọzọ dụrụ ụkwụ abụ iko ka ọ na-asawo a na-eme ọgụ gazi anya mana obi dị m ụtọ ibe mmọnwụ n'inu egwu eje ọbịa na anụ edo ogbe eji atụ ndụ mmanụ ebe a na-eme mmemme
when on my Juluban, Chan and Kuta, yes, one was with you, Marunian, Pujaban, Siacochano Pupenda, Ocean and Banina. Na nani yini na aluchago. You are na aluchako mande we na yego. Okay, bia kene ka ilu olu a. We kana ndidi. O ye mecha dekwa no mma. We kana ndidi ka ilu olu a. Anazma biko. Chukuma bia kana ka ilu olu a. We kana ndidi no. Da abu yenge make the be mad. Ana biko we take water nke m no. Ana Chukuma. Ana wagomo, ana wagomo. Ka ilu topu olu a. Mba. Ni so wa delia. Ka nnu wa no go ni dem bialo. Ogo chiro mo ba no. Ogo chiro mo ba no. Ogo chiro mo ba no ne ba na tije. Ogo chiro mo ba no ne ba na tije, ba na tije, ba na tije, ba na. Ah, pen mo tu bubululu. Ah, digo. Bodika. Ah, pen yeli. Bodika. Ugo choba katike. Akwe wa bodike no bodo. Ogo da julo yi. Ogo na melo nwanya wa na melo nye tie mo lele ni nte ko mo de. Adodododo man. Adodododo Egwu asụ dunuma na-ekwelu na-ekwe ma nke melu ngụpụta kacha ụtọ ya bụ ugwu siri kerina mana ọ bụzi nka ka eji alị ya mbekwu gara malụbido asị na ọhara kata ka ọ na-agazi onye ụwa enwe enyi ọma onye amụma radile na amụrịa ya na nkịta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka ọ na-azakwu mana aja ara nwa nkenu ụzụ afịa ibu udene na ọbụkwọ ntụ ịda mbabi na-agachi azụ ọganiru arọ maka onye nkolopu obi onye garabada bụ onye ruru abụ ezumezu ememe alụrụ ebe nchukwa o ji ọnụ egbu ọjị saa akpachala ekwe ọ gafela ọdụdụ oke ọ fụrụ dike aka gị ife ọkalụ onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ apụ bụ onye ya si n'ogwu maka na doji ebe ama n'ife afụ na ọchagharụkwa o jiri ọnụ lechaa o were ilesalụ okwu na-efife were abalị megharịkwa ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu ma ikuku bịa otu unyi ụlọ n'ogbo mmiri ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba anasokwo ndụ oji egwu eti mmanwụ mgbe ngana mgbugbe gburu ọbịa mana enwela ajọ mmụọ o ji isi anya ọkụ azụ anụ ka ọ bụrụ igu ntị echie isi na-egbu ogidi ọwa nkọtara akpụ dọ nwoke na nwoke du n'obi unugburu
na nwoke na-eri n'ude agakata agba ọkụrụ ka eji amadị ike ọdụ ka mkpu medọ na ibele mmiri ebili tụcha na arụ mkpu ma o ruru ike ọkpọchi ntị ka ejiri kee na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu ụganida ka ọdabụrụ na ama abụba uzokozu arụ mmiri ogugu jajalala ọkụ na-abụ itoolugo olokpọba ezi n'azụ kama na ọ na-edebekwa iwu obodo okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi agụ ọrụ n'ogbe gota na amacha ọrụ ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa agụgokata bunye ya ụwa niile anya atọ nwa nduru na akpa akịdị ajọ na-achụ ụlọ akara aka n'ezi ozi na nkwụ dapụ jebe n'ọjị kenu ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya ma ọrịa gbughị ozu ya na ya were naba na ya ghọta ọ na-edo n'enu atụghị ife na njuju ara ajụta ife ebe ama na-ara ekpu afọ ime aka adị na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa ka apịachalụ ya ilo na ọya bara anyị ebe o si bi ụwa dị enu si egbozi na nwa egbunu ọsọ ka o ji arị ugwu si ekwe na ome nke abụla rịrị n'aba mmụọ ibe dị iche du n'iru enwe na onogbo adụrụdala onu n'ọwụ dị a na-akụgharịa ọkụkọ o ji ihe ejikwa na akwa ọcha anụ ọbịa ya baa n'ụlọ n'olu akwa ọkụkọ ọdọ na nkata ama nke nwoke na nwunye a na-ama ngwọrọ n'ụgbọ ama afọ ya mụ eze n'iru onyinye amala dị n'iche n'iche nye nwa ngwugwu onye ukwu bụrụ bịara ọ na-eme agwa ọgbata obi nye eke onye kara obi azabakwa ọnụ nwọna ndị ajụjụ a na-abịazie n'uju ewi nkodo na mbe ga-ebelu mba nninu ọmụmatụ be mmekọdụm egwu ojukwu ike mba nne egwu dịka ugwu abụdugwu enyi tara gbụsịa legharị ebe anya n'iyi ama site n'iji ọba na okwu ọnụ na omume ọ bụrụgodo nwata ka ọ bụ ga-abụsiara n'aka na abọ ka eji ebu ya abọ na ya zi ebe o siri dị eteka esesepụ aka na-arụ dibụ na nabata ọbịarubeghị ibeleke n'ịmara onye na-etu gị afa gụwa ofe ka mara ọchị nkịta ebe na-arịrị akpọ n'obodo ikpe ike ọbụla ọjị ugo barụ na nkata ọjị ị na-eche gụwa oke apụrụ m ụwọ nkapụ ụzụ na-eruru igwe ọgba ofe kegarị ibe ntị na-ata agwụgọ ya ezudi ike mmiri dị omimi iji nwa ya elu n'igwe ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi ozi ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ ka ntụ nnụ arọ ife ọ bịarụ ya emezu kedu ka anyị esi nwe eze n'obodo kedu onye ya bụ eze kedu onye ya bụ eze na-enelo anya na amalụ ya bụ eze onye ka ọ ya bụ kedu onye ya bụ eze asị m gwuo mma asị kenye ke na-agụ na-eche mba kedu ihe akụ na-eche mba mefute ọ mmiri ka ọ gbafu ka ọkụkọ ọnya kedu ihe ọ ka wee mee kedu ihe ọ mara ejuwe n'ihe onwere ibe ga-enye ya ndị be anyị biko kwenụ bụ unu ntị asịkwa m kwuo uche m nsị ka
ife mere mma wụla eze nene ya ka ife mere mma wụla eze ọbụrụ uche aka m ntị na ọrụ awụ eze anyị chọrọ onye ya bụ eze bụ onye gbafugoro mmiri ụmụazị ya na-aṅụ ndị ike ya agadi nwaanyị ya na-aṅụ zuo ndị a na-azụ n'ụlọ akwụkwọ kedu ukwe na onye ya bụ eze na-azụ ụmụazị na skọlas eze nna ya wụrụ kene eze a ka akọcha akụkọ eze a n'ofu nkọcha wa mba wee mana ọwụkwa na asị na ọkụ agụrụ nwata n'aka anaghị alụ uwe ọwụsịkwa na-enye nye it's all right eme nwe mba ajụ m kedu ihe ara jụrụ ọ maka ihe eze na-eji wụla eze ụgani olu ụgani Igbo nke bute oburu ọnwụ na mfu ejelu m ikpe n'obodo ụmụanụ mụ na ndị enu na ndị ana anyanwụ nọ n'aka nne m ana nọ m n'aka ekpe na nwanje oziri ikuku ọhịa akwụ n'ọnụ ụzọ epụta nọ ya bụ eze ebe niile a na-ada gara gara ka ha so jebe nzu n'ọra mmụọ welu na-eketa oke n'obi Chukwu ha si na nchi na-egbu ayọ si na edi na-eri aja akụ m na-etiwe ụgbọ na-atụ bụ mkpụrụ m obi ọdụmọdụ na-egbu agụ arụrụ chụpụrụ ọdụm ebe obi ka ọnwa na-egbe na-ezu orikwu ebuchara egbe efi n'anya dị ya n'ọkụkọ ha gwara ọkiri na onye akụkọ bụ onye ama jiri na ọya gbara eberimava ahụ ha si n'ugo na-eri agwọ agbọwetara akara afịa n'ugwu ya dakwa na ụgbọ kere anụ ya bụ eze n'ọrụ akara ya bụ eze ude na-eberibe onye ukwu na onye nta ụfọdụ na-amụ amụ ụfọdụ na-ebu ụrịa asị na akara na-eri ozu ka akpọọ n'itekwanụ mbe dị ọgụ onye isi agbamife akpọọ ya ogwu ma aga na tụọ ya ụgba n'iru dị ochi gwa nkịta gberigberi aka nga na-ezo n'akwụkwọ ndụ nwaanyị na-akpọ dede n'ọfụ anụ oge ọ nọrụ ka onye ọrịalụ afịa eji mbe fibe na-arụ agụgọ ọnọkụ isi na abụ sigụpụ aka enwe n'ofe atụrụ inu agịrịga nkata onye tara arụ ya marịrị onye nwanne na-agbaji egwu ọ na-akọ ọkụ iku anya eziokwu were oke ya baba akọrọ ụkọ na anụ Igbo ọchụchụ gbalụkwa aka ife na-eme Igbo bụ n'ime imi egbeburu ibe ya napị ha eke dọdụ mbembe adọdo eke a na-esochi ọtọ bịa na agbụrụ na-eji yọgba akụchi onwe ha ude na-eburu nwanne ya akpụ onu ahịa chọọ ya agụ unu n'obi onye anya ukwu ara enwe nwanne chaa ajọ omume n'ezi na igwe du n'obi agbọghọ aji ibe ya mma onye achịkwu agụ akpọ ya agụ na nwurede na-emoto igoro ife na-adị eme gị ọ bụ na ifere na-eme gị ma ngo ụdị moto a idiot ụtọ nwanne wuru na ndụ
ụgbọ bembem ụgbọ ụmụ Igbo onye gbozi n'ala enu ụgbọ bembem ụgbọ balụta ahụ n'ugwu aṅara ụgbọ bembem ụgbọ n'ugbo onye ya nwa nwade ya ọnụ ụgbọ bembem ụgbọ ndị a na-egbulu usoro gada ụgbọ bembem ụgbọ amara na usoro gada bụ egwu mmụọ ụgbọ bembem ụgbọ nwere egwu na o dabara gara uko chaa ọkụ ụgbọ akwa mimi ọ na-ada efekwu ọga ụgbọ bembem ụgbọ adụkwụ na ọ dara ugwu m dinta chụga anụ ma enwe ego onye mgbachido ya bụ nkwụkwụ na-alụ n'efu igbu alụlụ eme ego nchịkọ melu di ji alụ na ife ọkọlụ n'ubi onye jere ibu mbụ n'obi atakara ọbụ ozi ekene ka m jiri bịa amalụsi ebi ngo amalụ n'ọdụ nsọ nkwudolu ụka ọgụ mmadụ ga-eji aka Robinson Chukwudị mma eji na-anwụ n'ọgbọ ọgụ mmadụ na-atọ ụtọ ọnụ egwu nke ibụọ oji ụlọ asị bịa bụ m n'ụlọ ụfọdụrụ nke ego ya eme nsogbu ara ka ọrụ ụsụ egwurogife enyi na-ata na ya ebuduchi ga-azụ ọdụm ka ọ na nlọ ka m akụ n'aka n'ụzọ na ọ na-emeghe ka m akpọ n'okwu ọza katarọ iru jebe azụ arapụrụ ọkwụmụ mbi ụzọ ọ kachala okwu mkpọrụ n'ụlọ za na mbaza nke ego amarịlichala okwu wake aka maka uru n'isi ego ọ chọrọ mgbada amụghịbi ọbịa kwuru osi were ebunu na ya aka ifedo mmadụ godube ha iri ya mi na mpio mpio etu o siri som ije som nnekwa na ọṅụ jukwuru m onye agbalụ bịa gbalọ na ruo agara ịtọ ya mụ ezi enyi m si rọbi amụ na gị ụgbọrụ iru ndụ meri ikwu meri ifi ya egbudu na gị onye chọrọ ka o ya emeghe ya nwụkwa ọdachi ọsọ onye ji ụmụ ije ọ ya darịrị ngwọrọ ọdịwu olu ga-ajọ mmadụ meri elugo onye ilo osisi bụrụ ga-atụ mkpa bufere ma jiri ya ọnụ onye ji ụlọ ife ijiri do ọlide n'ido nyariba nke arụ enu echi eji unyi ha na-aga ya aja ụgbọ ọkwọ ngafe orimiri jenu na-eme na ya ife imerụsetipụ aka gị adịrị na-agụ n'ego ndị a na-eri n'afọ ejugo oke gaba n'aka akụkọ ikolu n'ubi n'ọya bawanyekwu ụba ọfọdụ ofu nnukwu mmanwụ osisi akụbalụ n'ubi nwoke ji na-ere ana ezọwara ọfịa pụta ụlọ abụdugbu eke enyi tụjọ odelukwa mkpume na Nnewi ogige egbochi enyi ebunu na-eri n'ude nnadị eju okwu pụtara ife ebe mba ilo agwụ afịa ọma na-elo onwe chinyela eze ya echi eze ọjị ugo asụbafịa ọnụ na-abụ agwa mmiri
anụnụ na-eri nri enu chefuru oduli ndị ana arụfọ nsuzugbo osu nke na-abụ maka arụ ike aṅụrị zuru oke na-esi n'ezi omume n'ime agha okirikiri ife ogbozufio niile ilo na-asị na-egwu ha na ọfọ n'ogwe nwelu mkpochi makwa na ji ya epu ome pụtara utofemekwa oke ebe isi nwe osu agara ụdụ dị mba na agụ ogburu agbaji ụzọ olu onye ukwu nsọ eje mba ugegbe nji afụfụ ụzọ iru bụ maka onye udo ọrụ nwa osu lụrụ gbogbo ebubeghị ngara ụlọ achọghị ụfọ mfọju akpa o ji enwe mbụ n'elu ewepụta ji anya ebe mmadụ nọ ọ gara ọgbasi ọgbajiri obi bichara omedokwara ọzọ bichara omedochire ọgbachiri olu nwoke ụzọ ka ọ na-emegide nwaanyị meruo ntinye na mwepụ ọdụrụ ọnụ marụ iko merụ kedụlụ onye ọzọ ọ nọ n'anụmanụ ọnwa ya ọdụ n'ọnụ ga n'ọnụ anyị eze afọ juru ka ọ bụ onye asịrị ya jide ka o ji ya biko gaa n'iru ije awele njọ ukwu afọ na ga ama ebe nọ n'isi ụgbọ oke ya atụ ndị ahụ bolu gị igu azụ ọkwasị na ya ọkpara ya bụ onye merụ ngọzi n'ọpụpụ na mbata gị isi ya akaghị arụ esụlụ ọka ya atọ ọka ana m ebekuchi okuke ruru mmụọ na anụ mmụọ ha bịa gbalụ gị ọgụ n'aka nri na aka ekpe wepụrụ gị ndị ose ọbara gbokwara gị ndị ọkụ ụka akọ mmụọ Gambo, Chairman. Gambo, Chairman. Gambo, Chairman. Ọ ya na-achụ asị m n'okwu ndị ka okwu anụ mgba ma anụ. Kedu ihe mere ọlụ ikpeazụ ịlụ? Ego ezuru ezu. Ikuku buli ya. Gee ntị. Nkwalere ana 1.5 million. A ga-eweta ya na mgbede echi. Ma ndị ejenti onye ọbụla ga-adị iwere nke ya ịgbakọ anya mara onye ọ dị. Ịnụ ọtọ nọ kpo sọrọ. Chukwuka! Kevin, you are one. Okay, let's go.
President on officer. Onye na-ebia na anya bịakwa osuna alụmgbu mmụọ na-egbu nkwụ onye na-eri aka ọ na-eme nwambe ejeghị na n'igudu ihe niile na-eselitela ọdụka okola anụ anọrọ yo ihe niile na-eselitela ndụ ukwu na-abịa ike n'orimiri ihe niile na-eselitela awanite azụ ka nri ka ọ ya ejipụ ihe niile na-eselitela ụkwụ na-eje wala wala ihe niile na-eselitela anya na-aga awa m n'ọfụlụgo ihe niile na-eselitela nwokenye nọ n'ụlọ egwu amụọ n'ọbụ ihe niile na-eselitela okwu ị na-asọ anya o jedu ya ekwu ihe niile na-eselitela ndị gbulala urite n'ọsọ bụ akasi ihe niile na-eselitela rie m dara onunu na egwu emebe na ihe niile na-eselitela ọchụ nkụta ma na-ekwuchi ụta ihe niile na-eselitela na dibịa gwọrọ ọzọ ọzọ ọgburu dibịa ihe niile na-eselitela ọkụkọ tụjụ anụ onu enwelu ya ihe niile na-eselitela nwata dọla gbara ya na ife mewe ihe niile na-eselitela anyị abụọ chi ntị na-aga esu na ihe niile na-eselitela isi kote ebu n'ọhịa gbe ihe niile na-eselitela esu mara ife tụọ n'ugbo ihe niile na-eselitela oke agbanaghị ọdụ ele ya ọkụ ihe niile na-eselitela ụbana chọba ọnwụ obelugo n'ọnụ ihe niile na-eselitela ọkụkọ ọcha ziri onwe ya egbe ihe niile na-eselitela aka alụ isi ọnụ ihe niile na-eselitela isi baba n'ọhịa nụ ihe niile na-eselitela mbọsị niile bụ mbọsị onye ori ihe niile na-eselitela mana ofuke bụ mbọsị onye mụ ife ihe niile na-eselitela onye na-asị makwa ndị anyị wụ ihe niile na-eselitela nke kwelu ndụ n'ụkpaka ihe niile na-eselitela ya siri na mbe anyị efe ọsa ya kpọọ ihe niile na-eselitela akụ m nọ n'orimiri abaratụ mba ihe niile na-eselitela mgbadagbọọ na ihe niile na-eselitela alụ na ezigbo dinta nọrọdụ nso ihe niile na-eselitela bakasiwo mmiri nyiri enyi ihe niile na-eselitela iyi riri ụgbana n'ọka nkụ ihe niile na-eselitela ọ bụ osisi kwado nwada ihe niile na-eselitela anya nwe ite ọgbọnyụ ọkụ ihe niile na-eselitela leluru bịa n'ọfịa mgbada wala ọsọ ihe niile na-eselitela agwọla ihe enu mgbere adaba enu ihe niile na-eselitela itebata ọba egwu atụwa ji ihe niile na-eselitela oke igbo chụsasịla anụ n'ọfịa ihe niile na-eselitela ndị sila anụ edolara ụbụla ihe niile na-eselitela n'ụlọ bịarube ego na anọrọba ọnwụ ihe niile na-eselitela ma ndị siba aka si sela aka n'ụlọ ihe niile na-eselitela ụnụwu ndị adịsa achụ efi ihe niile na-eselitela ndị chọrọ ife ọma na ihe niile na-eselitela fụpụ ife ọma tibe ya ọgbagara ihe niile na-eselitela ndị edemede ma ndị okwuchukwu ihe niile na-eselitela unu chọọ ka anyị chiga n'afụfụ ihe niile na-eselitela ndị akpọ na-abịa chebe obodo a ihe niile na-eselitela ọ na-abụ idunye oke chekwaba azụ ihe niile na-eselitela ma ndị uwe ojii ma ndị uwe ọcha ihe niile na-eselitela
ụfọdụ ndị na-asụcha ndị orikwu ihe niile na-eselitela maka ndị na-agbọ mba dị n'uju ọnụ ihe niile na-eselitela tiri ndị na-etu mba egwu adawo ihe niile na-eselitela ama na nwanne nwe abụrụ na-ebi ihe niile na-eselitela onye ahụ jizi aza nwa nke mmadụ ihe niile na-eselitela mmadụ ya na-asị n'eke ghọrụkwa ubi ihe niile na-eselitela emeghị ife a na-eme ubi ihe niile na-eselitela n'ọgọdọ kaba nke ọkwụbi yọrọ iyọ ihe niile na-eselitela maka na ihe agwụ amụma oke oke ihe niile na-eselitela obodo a na-aghọ naanị ịkpa ihe niile na-eselitela ewere ga ndị ahụ ekerie n'aka ihe niile na-eselitela esokwu ebe nwere ndị nkụgụ ihe niile na-eselitela ọ dịrọ njọ na enwere ndị nkụzi ihe niile na-eselitela okwu erighị izu n'ahịa ebi ihe niile na-eselitela ọ bụ osisi chọrọ ndị opuru n'aja ọfịa ihe niile na-eselitela o dere mere obodo tọkwa ụtọ ihe niile na-eselitela ọ chịrị ọfụma ya chi ọzọ ihe niile na-eselitela oke ọkpa na-ekwe na etielu ga-abịa n'ihi agba ihe niile na-eselitela egwu ego n'ite ọkiri ekwelu ya ihe niile na-eselitela ọbịa ka eji aja nye onye ọchịchị ihe niile na-eselitela ife ọganiru adị na n'ime ihe niile na-eselitela ọ na-enwe ndị ụfụ obi na ndị nkwutọ ihe niile na-eselitela ndị asịrị nrịkọ mgbalụ osi mmiri ihe niile na-eselitela ndị atụọ n'iru aghọrọ n'azụ ihe niile na-eselitela ọ bịara onye ọnụ ọ bụrụ ụjọ ihe niile na-eselitela egeji na ndị nna dị ntị n'onu ihe niile na-eselitela ọnụ nwoke na-ekwukwa onugwu ihe niile na-eselitela ọnụ nwaanyị na-ekwurugo ihe niile na-eselitela ọ bịara atanye ego ọkazi enwe n'ọnụ ihe niile na-eselitela ọ kpakọtanye ata n'ọnụ ya ihe niile na-eselitela onye sịra na adụ na mma anaghị edo ego ahụrụ n'azụ ya ihe niile na-eselitela ajọ mmụọ na-abalị m mba ji obodo okechala agwọ n'ụlọ mgbori gị ji ele ebulu anyanwụ na-agbala ebelu m gị oje ya bụ tabụkwa taa echiwe akụkọ mgbakọ ọkwa macha mma ma ewu atarị ọdọkwa mma ajọ mmụọ na-abalị m mba ji obodo na-abalị m mba abacha aha ya eme na onewo iyo elemugene ka na-aga iyo elemugene ejimọfọ iyo elemugene ọfụ udo iyo elemugene egwu tụba ji wala n'oyelugbo mba anyị gwara amapụ onye na-egbudawo anyị gwara onye na anya ya ga anyị gwara onye oke ọba gbala arọ wurisi oti nku ka ọ bụ anyị gwara onye na anya ya ga anyị gwara onye oketụla afọ ime na-atọ ya tụrisi egwu afọ ime anyị gwara onye na ife ọfụ anyị gwara onye na anya ya ga anyị gwara onye ugochala acha rechu echu anyị gwara onye aka ekpuchi ọnwa enu ebube n'iku achọwa onye ya eje nzu n'ọra mmụọ n'igwe anyị gwara onye na anya ya ga anyị gwara onye ndị obodo tụrụ m dibigirigi ọnụọ na mpi na nwa anyị gwara onye na anya ya ga anyị gwara onye kọwa n'ọkụ gbakata pụọ ya bụ osisi a na-akpọ ike aga m akata mkpụghara agụ anyị gwara onye na anya ya ga anyị gwara onye mgba na agbago na bụ ọgwụkwọ mmiri ezoghị amụ awa anyị gwara onye onye mụ echi anyị gwara onye na anya ya ga anyị gwara onye anyị amalite njem mbọsị eke anyị gwara onye mụ na ndị egwu m anyị gwara onye na anya ya ga anyị gwara onye nye anya nwa ọkụkọ tụọ ya ekekele bụ maka ịha musu anyị gwara onye ụzọ akpọghekwe na anyị gwara onye na anya ya ga anyị gwara onye mpịagbata oyi pụta mbọsị ịtọ afọ buso m agha osi m afọ gara gidi anyị gwara onye na anya ya ga
Ngwafọ na-abụ m Ajofia dịrị ite n'ife dị ya ogwugwo ṅụludo ụmụdude na-akwa nka n'enu ma ọrụ itu ha na ọdakwa ngwọrọ ha ka ebe n'ebe anyị eri na mụ na dike akịdị ahụ lụrụ nri ọfụ afọ si ndụ nwanna n'ọmụ ụwa ọrịara udo ebido ọnụ ma n'obi ọdụ na-abalị nọ nzu nwa agadi nwaanyị n'ugwu mmụọ ebe ma agbọgbọ jụrụ ya jụ gwa ya n'ụgwọ jụrụ ji jụrụ edebe aja ụgwọ nke chọrọ akpapụdanda wepụta ọfọ nji eji mbaji nkwọ na ike edo na-agbọ ọfọ nji emeri ọnwụnwa ọkụkọ jere amụ na nwụrụ n'ata n'ahịa ajakwa ya ike mfe ka nkụ na-amara m anya aja na ịgwọta ọgwụ kọba nsi na nchụ anya bụ ebube dibịa mana ife egberiri na anabụ ụmụ bụ udene n'afọ ọchịchị na-ebu oke ọbịa ọrụ ike mgbe udene ka udene eji ejide okpoko si n'ọfọ awọ nwere nke ka ibe eto afọ ibe nwere jiri malụ ọrụ obodo ọkwa eburu n'afọ ewe tibe mmanwụ hapụrụ mee mmanwụ nwata gbee na-awụ anya na-egbe ihe enu ha ndị afịa n'ọrụ nkụ eji arụ oke ka eji arụ akpa akpapụrụ gbaa enwe maka ike ra tupu ọ gọrọ otu nyo anụsoro ọmaji ukwu ọ bụ eburu na-abụ ewe dị ike ọjọọ na nwude egbe nwatakịrị gbata obi ọ chọrọ ịmagbu ya na anụ isi abụke na-achọ ufe ọya nata nkụ ebe edu ụtụtụ ọgbọwụ ọrụ nwata mara ebe oso amalụ ya ofe na-agụgbọ mmụọ enwere m ọfọ nji eti mmanwụ ọkụ ntị aka ude na agwọ na-atụ mbe bụ nkịtị ude na ọba anụkwa ntụrụmọnụ egbu ugo nke iyi ụkwa egbu iche anụ ude na-aba na ngịga orimiri ibu ka ibu n'ọbụ ụgbọ ka ejiji aga obe anyị ezedo nkenu ka mbezu ọrụ udo na-atụsi obi ejesi onye na-eji egbe eduje m ife SP eze onye ọ dịrị na-adazi ya na ibirikpo ike nga akụrụ agwara jụ n'oyi asị na achọba agụkwụlụ egbe nọ na-eme ka obi sie ike dike egbe bụ ife na-afịa ụzụ ma ọkpọ tụkwa obodo ajụla oyi si ngwara na-esi enyi anụrụ m ife egbe na-ekwu n'ụkwa nke ọkwa ọdụ chukwu dozie igbe na ọdọrọ ome ya na anụ ntutu ọkwa obido obi ka eji atụrụ ụmụ enu ọgba ofe kegharị mebi chụbahụ na amamife a na-enye onye opi ọgwọ ọrịa na ebe n'ebe bụkwa ọkpọte dike igbu katebe n'ebe dovanye opi n'enu mmadụ ọbara mgbani enu ofeke mmadụ ọgwụ mmadụ ọhịa afọkwọ onye na-emerụ ha na ọgba aghaghị agbe ogwu nsi gburu bụ onye ya ka ụmụ ọgwụ ọtọla na ofe erie n'ude
taa ka a sị na ọnwụ na onye jide nsị ya kọwa ọnwụrụ onye ji agbara ya kọwa na taa ka ya ata ahụ ka nsị eme ibe mma ma gwaba na ebe ọnwụ na okenye tara akụ na a na-ahụ ichere ya ọ ezi na-anọ ka nnọ na-etikwu mmọnwụ ezi na-anọ ka isoro anyị jebe ihe anwa na ọ ka isi eje ọ ka isi ana Jaga anya dodo wegaba mbata obodo nyewugwu anya dodo wegaba anya dodo kurukaneme anya dodo wegaba anyi balaba webinia anya dodo wegaba anedo ka Ajofia sheje anya dodo wegaba anyi keneligwe wepuba anya dodo wegaba anara pekene soso anya dodo wegaba nuna manu enwero nkewa anya dodo wegaba anadu maka anyị na-achọ anya dodo wegaba ifeọma na-eṅomi eṅomi anya dodo wegaba abịa sụọdụ ka oyi edozi anya dodo wegaba anyị jikwa ogu na-eji ọfọ anya dodo wegaba nya ka o ji abụ ume ewu gbolu igbo n'onyeisi enu ụwa bụrụ sọsọ aṅụrị ewu gbolu igbo n'onyeisi egwu dị mma ka ụwa na-achọ ewu gbolu igbo n'onyeisi onye ọsọ ọrụ bịakwa ọgbalụ ewu gbolu igbo n'onyeisi sọ mmiri nsọ bụ nsị na-akụ ewu gbolu igbo n'onyeisi maka ajọ mmụọ na ife ogbochi ewu gbolu igbo n'onyeisi ụmụnne dị na ụmụ na nze ewu gbolu igbo n'onyeisi na ndị isusu ka ha nọga ewu gbolu igbo n'onyeisi ife nne na-akara mmanwụ chaa ọsọ ya bụ n'ọbịa ka mbala ewu gbolu igbo n'onyeisi ife ime na-adịnye obi ewu gbolu igbo n'onyeisi ife dị mma n'anya na-akwụ ewu gbolu igbo n'onyeisi otuto dibịa wọlụọ n'alụ ewu gbolu igbo n'onyeisi nkọcha dibịa balụọ na-eme ewu gbolu igbo n'onyeisi ka agụta ụdị na-asọ nnọdụ ewu gbolu igbo n'onyeisi nnọdụ mere na-eji ụsa ya obi ewu gbolu igbo n'onyeisi nnọdụ siri oji nsị kụba onye jibe nsị ya kụba buru anụnụ ebe si bịaba onye jibe nsị ya kụba onye ọcha jere obodo oyibo gụọ nnukwu akwụkwọ na Ajofia zukwere n'ụdị ọ na-achọ onye jide nsị ya kụba onye ọba nọdụ kwụzi okwukwe okwecha ma oju yi isi ọsị ụmụ nkwụ mmekwa nke ntị ya nụ onye jide nsị ya kụba ọchịrị aka na-abụ ọbe na-azụ ọka ọrụ ndị nnukwu mmanwụ na Ajofia zuru oke wepụba onye jide nsị ya kụba afebe onye jide nsị ya kụba gwa ndị chikwu agbara ha gaba onye jide nsị ya kụba ebe ọ nọ na-aṅụrị aṅụrị onye jide nsị ya kụba abịrịba nkịtị ka ọ na-aba onye jide nsị ya kụba onye jide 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 We all talk shit.
Shakespeare, we use his fire, shall we describe the description? The stone is hardy, and the fall is small, but the whole is made by constant fall. Today, tomorrow no more. If I die today, I will die no more. I became a stranger to my king.